ọgbakọ otu ụbọchị bụ ọgbakọ nkụzi maka inwe ọnọdụ zuru oke n'ihe gbasatara nkụzi asụsụ bekee abịago n'isi njedebe nọ na-ewe na-akpọ oku nyere ndị nkụzi asụsụ bekee ka ha wepụta usoro ọgbara ọhụrụ dị mma n'ihe gbasatara nkụzi. Ya bụ ọgbakọ ndị chịkọbara ya bụ ndị Anambra State Chapter English Language Teachers Association nke Nigeria, nke bụ n'obi ya bụ ịkwadokwa ndị otu ha ka nwee usoro nkụzi ọgbara ọhụrụ ya na ime ka ndị mmadụ mara otu ọnọdụ si wee gbatakwuru ugbu a n'ihe gbasatara nkụzi ya na ịmụ asụsụ bekee bụ nke na-akasị ndị mmadụ obi ka ha nọdụrụ onwe ha n'ihe gbasatara ọmụmụ ya bụ asụsụ. Amaka Onwuzulike wetara anyị akụkọ a. Mgbe ọ na-agbaghezi ya bụ ọgbakọ ka onye kọmishọna na-ahụ maka agụmakwụkwọ bụ ọkammụta Ngozi Chimude, onye nke ọ bụ Oriakụ Ụzọamaka Ilegbunem kwupụtara okwu nọchitere anya ya, siri na ya bụ ihe ọmụmụ bụ nke bịara n'oge atụrụ anya ya dịka ebidosiri akwụkwọ n'oge ugbu a, ma dozie ndị ahụ aka na ntị ka ha bikodo dodo tinye ihe ndị a niile ha mụtara na ọrụ n'ozi nnọọ ya dị. Ka onye Executive Chairman nke Anambra State Universal Basic Education Board ASUBEB bụ Dọkịta Vera Nwadinobi siri na asụmasụ English bụ nke ọ na-abụghị naanị na Nigeria ka a na-asụ ya, kama na ọ bụ isi okwu eji mere okwu na ụwa niile, ma sịkwazịa na ọ na-enye ndị mmadụ ohere na ụzọ dị iche iche ka ha wee na-amụta ya. N'otu aka ahụ ka onye steeti coordinator ya bụ Eltan bụ Dr. Fidelia Ogiri kọwapụtara na ihe ọmụmụ ahụ bụ nke na-ekpọta ndị nkụzi ndị praịma na ndị ogo sekọndịrị ọnụ kwa oge ọbụla ebidoro akwụkwọ ọhụrụ, ebe ha na-amụzi ka ha si edepụta edemede dị iche iche eji akụziri ụmụaka akwụkwọ. Abụ m Amaka Onwuzulike maka akụkọ ụwa ABS.